Akwụkwọ nke Hosea isi nke mbụ. Okwu Jehova gwara Hosea nwa Beeri n'oge Viaz, Jotam, Ehaz na Hezekaya ndị eze Juda na n'oge Jeroboam nwa Joash eze Izrel. Na mbụ, Jehova kwuru okwu site n'ọnụ Hosea. Jehova wee sị Hosea, gaa lụta nwunye nke na-akwa iko na ụmụ nke na-akwa iko, n'ihi na ala ahụ emeela nnukwu ịkwa iko, na-achụpụ di ma nara ya n'aka Jehova. Ya mere Goma Ụma, ada Diblem, onye tụrụ ime ya ma mụọ nwa nwoke. Jehova wee sị ya, kpọọ ya Izrel naanị ntakịrị oge. M ga-emekwa ka ọbara Izrel na-asọpụta n'ụlọ Jihu. M ga-emekwa ka alaeze ụlọ Izrel kwụsị. N'ụbọchị ahụ, m ga-agbajikwa ụta Izrel na ndagwurugwu Izrel. Ọ tụrụ ime ọzọ wee mụọ nwa nwaanyị. Chineke wee sị ya, kpọọ ya Loruhama, n'ihi na agaghị m emere ụlọ Izrel ebere ọzọ, kama m ga-ewepụ ya. Ma m ga-emere ụlọ Luda ebere. M ga-ekelekwa ha site n'aka Jehova bụ Chineke ha. M gaghịkwa eji ụta, mma agha maọbụ agha ịnyịnya maọbụ ndị ịnyịnya zọpụta ha. Mgbe Shevra mụsịrị Loruhama, ọ tụrụ ime wee mụọ nwa nwoke. Chineke wee sị, kpọọ ya Lo-Ami, n'ihi na unu abụghị ndị m, ya mere agaghị m abụ nke gị. Ma aha ụmụ Izrel ga-adị ka aja dị n'oké osimiri, nke a na-apụghị ịtụ maọbụ tụọ. N'ebe a gwara ha sị, unu abụghị ndị m, a ga-asị ha, unu bụ ụmụ Chineke, onye na-agha ụgha. Mgbe ahụ ka a ga-akpọkọta ụmụ Luda na ụmụ Izrel. Ha ga-enyekwa onwe ha otu isi. Ha ga-apụkwa n'ala ahụ, n'ihi na ụbọchị Izrel dị ukwuu. Akwụkwọ nke Hosea isi nke abụọ. Gwa ụmụ unu nwoke Ami na ụmụ unu nwanyị Rohaman, mee ka nne unu kwenye, mee ka o kwenye, n'ihi na ọ bụghị nwunye m, abụghịkwa m di ya, kama ka o wepụ ịkwa iko n'anya ya na ịkwa iko n'etiti ara ya. Ka m yipụ ya uwe gba ọtọ, ma tinye ya n'ụbọchị a mụrụ ya, ma mee ka ọ dị ka ọzara, hapụ ya ka ọ dị ka ala kpọrọ nkụ, gbuokwa ya n'ihi akpịrị ịkpọ nkụ. Agaghị emere ụmụ ya ebere, n'ihi na ha bụ ụmụ ịkwa iko, n'ihi na nne ha bụ akwụna. Nwaanyị ahụ tụrụ ime ha emeela ihe, n'ihi na ọ sịrị, m ga-eso ndị nwe m n'ihere, ndị na-enye m nri m na mmiri m, ajị unu na akwa linin m, mmanụ m na ihe ọṅụṅụ m. Ya mere, m ga-eji okwu kpuchie ụzọ gị, ma wuo ogige maka gị, ka ị ghara ịchọta ụzọ ya. Ọ bụ ezie na ọ na-eso ndị hụrụ ya n'anya, ọ gaghị erute ha ma ọ hụ ha. Ọ gaghị achọta ha. Mgbe ahụ ọ ga-asị na m ga-apụ ma laghachikwute di m mbụ, n'ihi na ọ ka m mma n'oge ahụ karịa ugbu a. Ọ maghị na enyela m ya ọka na mmanya na mmanụ, nakwa na m mụbara ọlaọcha na ego ha nyere Baal. Ya mere, m ga-alaghachi, m ga-ewepụ ọka m n'oge e nyere ya, na mmanya m n'oge e nyere ya. M ga-enwetakwa ajị anụ m na akwa mgbochi m, nke e nyere iji hichapụ ihere ya. Ugbu a, m ga-ajụ omume rụrụ arụ ya n'ihu ndị na-azụ ya. Ọ dịghịkwa onye ga-anapụ ya n'aka m. Ọ ga-emekwa ka ntụrụndụ ya niile kwụsị, ụbọchị nsọ ya, ọnwa ọhụrụ ya, ụbọchị izu ike ya na oriri emume ya niile. M ga-ebibi osisi 12 ahụ ka o kwuru. Ndị a bụ ihe nrite ndị nna m nyere m. M ga-eme ka ha dị ka ọhịa, anụ ọhịa ga-erikwa ha. M ga-eleta ya n'oge Belim, ebe ọ na-esure
ha ihe nsure ọkụ. O ji ọla ntị ya na ihe ịchọ mma ya chọọ onwe ya mma, wee soro ndị na-azụ ya. Chefuokwa m, ka Jehova kwuru. Ya mere, m ga-arafu ya, duru ya gaa n'ọzara, gwakwa ya okwu n'ụzọ enyi. M ga-esi n'ebe ahụ nye ya ubi vaịn ya na ndagwurugwu akọ ka ọ bụrụ ebe olileanya. Ọ ga-abụkwa abụ n'ebe ahụ dịka n'oge ọ bụ nwata, na dịka n'oge o si n'ala Ijipt pụta. N'ụbọchị ahụ, ka Jehova kwuru, ị ga-akpọ m isi, ị gaghị akpọkwa m Baal ọzọ, n'ihi na m ga-ewepụ aha Belim n'ọnụ ya. Agaghị echeta ha ọzọ n'aha ha. N'ụbọchị ahụ, m ga-emere ha ebe agha maka ọnụ ahịa, ya na anụ ọhịa na ihe na-akpụ akpụ n'elu ụwa. M ga-emekwa ka ụta na mma agha si n'ala pụta. M ga-eme ka ha hie ụra nwayọọ. M ga-alụ gị ruo mgbe ebighị ebi. M ga-alụkwa gị n'ezi omume, na ikpe ziri ezi, na n'ebere, na n'obiọma. M ga-alụkwa gị n'ikwesị ntụkwasị obi. Ị ga-amakwa Jehova. N'ụbọchị ahụ, m ga-anụ, ka Jehova kwuru. M ga-anụ eluigwe, ha ga-anụkwa ụwa. Ha ga-anụkwa ọka na mmanya vaịn na mmanụ. Ha ga-anụkwa Izrel. M ga-agha ya n'ala. M ga-emekwa ya ebere, bụ onye na-enweghị ọmịiko. M ga-asịkwa ndị na-abụghị ndị m, unu bụ ndị m. Ha ga-asịkwa, ị bụ Chineke m. Akwụkwọ nke Hosea isi nke 3. Jehova wee sị m, gaa zụta otu nwanyị, di ya na nwanyị akwụna rara ya nye, dịka Jehova mere ụmụ Izrel. Ma ha lere chi ndị ọzọ anya, wee zụta karama mmanya vaịn, wee zụta ya maka iberibe sik 50, na maka otu nwoke nke otu nwoke na ọkara nwoke nke otu nwoke. Ị gwara ya sị, ị ga-anọnyere m ruo ọtụtụ ụbọchị. Ị gaghị abụ akwụna, ị gaghịkwa abụ maka nwoke ọzọ. M ga-adịkwa ka gị, n'ihi na ụmụ Izrel ga-anọ ruo ọtụtụ ụbọchị na-enweghị onye eze na onye isi, na-enweghị onyinye, na-enweghị onyonyo, na-enweghị efọd, na na-enweghị terafim. Mgbe ahụ, ụmụ Izrel ga-ezukọta wee hụ Jehova bụ Chineke ha, na Devid eze ha. Ha ga-atụkwa egwu Jehova na ịdị mma ya n'ụbọchị ikpeazụ. Akwụkwọ nke Hosea isi nke 4. Nụrụnụ okwu Jehova, ụmụ Izrel, n'ihi na Jehova na ndị bi n'ala ahụ adịghị n'otu. N'ihi na ọ dịghị eziokwu ma ọ bụ ebere, ma ọ bụ ihe ọmụma Chineke n'ala ahụ. Ịṅụ iyi, ịgha ụgha, igbu mmadụ, izu ohi, ịkwa iko, na ọbara na-emetụ ọbara aka. Ya mere, a ga-ebibi ala ahụ. A ga-ewepụkwa ndị niile bi n'ime ya, tinyere anụ ọhịa na anụ ọhịa nke oké osimiri. A ga-ewepụkwa azụ nke oké osimiri. Ma ekwela ka onye ọbụla bara ma ọ bụ weghachite onye ọzọ, n'ihi na ndị gị dị ka ndị na-abara onye nchụàjà mba. N'ihi ya, ị ga-ada n'ehihie, onye amụma ga-adakwa n'abalị. M ga-ebibikwa nne gị. Ndị m alala n'ihi enweghị ihe ọmụma, n'ihi na ị jụrụ ihe ọmụma. M ga-ajụkwa gị ka ị ghara ịbụ onye nchụàjà m, n'ihi na ị chefuru iwu Chineke gị. M ga-echezọkwa ụmụ gị dịka ha siri dị jụụ. Otu ahụ ka ha mehiere megide m. Ya mere, m ga-eme ka otuto ha bụrụ ihere. Ha na-eri ihe ọjọọ nke ndị m. Ha na-ebulikwa uche ha elu n'ime ajọ omume ha. Ndị dị otu a ga-adịkwa onye nchụàjà dị otu a, n'ihi na m ga-eleta ụzọ ha ma kwụọ ụgwọ ọrụ ha. N'ihi na ha ga-eri ihe ma ha agaghị eju afọ. Ha ga-akwa iko, ọ bụghị n'ihi na ha elegharawo onwe ha
nye Onyenwe anyị. Ịkwa iko na mmanya vaịn ọhụrụ ga-ewepụ obi ha. Ndị m na-adụ ọdụ na ihe oriri ha, mkpara ha na-ezikwa ha ihe, n'ihi na mmụọ nke ịkwa iko edugawo ha n'ime njehie. Ha hapụwokwa Chineke ha. Ha na-achụ àjà n'elu ugwu gị, na-esurekwa ihe nsure ọkụ n'elu ugwu, n'okpuru mmanụ, osisi pọpụl na osisi elm, n'ihi na ndo ha dị mma. Ya mere ụmụ nwanyị na ụmụ unu nwanyị ga-akwa iko, nwunye unu ga-abụkwa ndị akwụna. Agaghị m eleta ụmụ nwanyị mgbe ha bụ ndị akwụna, ma agaghị m eleta di gị ma ọ bụ nwunye gị mgbe ha bụ ndị akwụna, n'ihi na ha na-ekewapụ onwe ha n'ebe ndị akwụna nọ ma ọ na-achụ àjà na ndị akwụna. Ya mere ndị na-aghọtaghị ga-ada. Ọ bụrụgodu na gị Izrel akwa iko, emela mmehie nke Juda. Abatala na Gilga, agakwala na Betuel ṅụọkwa iyi, n'ihi na Izrel bụ onye nnupụ isi dịka atụrụ nnupụ isi. Ugbu a Jehova ga-azụ ya dịka atụrụ n'ebe sara mbara. Ifrem nwere anya ukwu maka arụsị. Hapụ ya, mmanya ha na-esi isi ọjọọ. Ha kwawokwa onwe ha akwụna. Ndị ọchịchị ha na-enwe mmasị ikwu n'ihere si, kpọtanụ onwe unu. Ifufe ekpuchiwo ha n'ime nku ya. Ihere ga-emekwa ha maka àjà ha. Akụkọ nke Hosea isi nke 5. Ndị nchụaja 10, geenụ ntị n'ihe a, geenụ ntị n'ihe Izrel ji eme. Geenụ ntị n'ụlọ eze, n'ihi na ikpe dị n'ahụ unu, n'ihi na unu abụrụla ọnya na Mizpa, na ugbu na Tabọ, ma ha ajụwo igbu mmadụ. Mara Efrem, Izrel ezobeghịkwa m, n'ihi na ugbu a Efrem aghọọla akwụna. Izrel emerụọkwa onwe ha. Ha agaghị atụgharịkwute Chineke ha, n'ihi na ihu daa na ha. Ihe dị n'ime afọ ha, mmụọ nke ịkwa iko, ha amaghịkwa Onyenwe anyị. Nganga nke Izrel na-agba akaebe ya n'ime ha. Ya mere Izrel na Efrem ga-ada n'ime mmehie ha. Juda ga-esokwa ha gaa hụ atụrụ na ehi ha nye Jehova, ma ha agaghị achọta ya, n'ihi na ọ hapụwo ha. Ha ejehiewo megide Jehova, n'ihi na ha amụwo ụmụ ndị mba ọzọ. Ugbu a, otu ọnwa ga-ebibi ha na oke ha. Fụọ n'opi na Gibea, tie mkpu akwa na Bet, zuo ohi n'ebe ahụ Benjamin. Ifrem ga-abụ ebe tọgbọrọ n'efu. N'ụbọchị nkọcha n'etiti ebo Izrel ka m mere ka a mara eziokwu ahụ. Ndị isi nke Juda dịka ndị si n'oke ala kpafuo. Ya mere m ga-awụsa ha iwe m dịka mmiri. Ifrem bụ onye a na-emegbu ma bibie n'ikpe, n'ihi na o ji obi ya niile soro iwu ahụ. Ya mere m ga-adị ka nla nye Ifrem, dịkwa ka ozu maka ụlọ Juda. Mgbe Ifrem hụrụ ọrịa ya na Juda hụrụ ọnya ya, Ifrem gara Asiria wee zigara eze Lareb ozi, mana o nweghị ike ịgwọ gị ma ọ bụ gwọọ gị ọnya gị, n'ihi na m ga-adị ka ụbọ akwara nye Ifrem, dịka ụbọ akwara maka ụlọ Juda. Mụ onwe m, ya bụ, m ga-agbapụ onwe m pụọkwa. M ga-ebuga, ọ dịghịkwa onye ga-azọpụta ya. M ga-apụ ma laghachi n'ebe m nọ ruo mgbe ha ga-ekweta na ha mere ihe ọjọọ, ma hụ m n'ahụhụ ha. Ha ga-ahụ m nke ọma. Akwụkwọ nke Hosea isi nke 6. Bịa laghachikwute Jehova, n'ihi na ya onwe ya enyewo ihe. Ọ ga-emekwa ka ihe dịghachi mma. Mgbe ụbọchị abụọ gasịrị, ọ ga-eme ka anyị dịghachi mma. N'ụbọchị nke atọ, ọ ga-emekwa ka anyị dị ndụ.
anyị ga-edinakwa n'ihu ya. Mgbe ahụ, anyị ga-ama n'ọpụpụ dị njikere dịka ụtụtụ. Ọ ga-abịakwa dịka mmiri ozuzo na dịka mmiri ozuzo ikpeazụ n'elu ụwa. Ifrem, gịnị ka m ga-eme gị? O Juda, kedu ka m ga-esi ejikọta gị? N'ihi na ịdị mma gị dịka igwe ojii ụtụtụ, dịka igirigi ụtụtụ, ọ na-apụkwa. Ya mere, ewepụwo m ndị amụma, egboro m ha n'okwu ọnụ m. Ikpe gị dịkwa ka ìhè nke na-apụ. N'ihi na achọrọ m ebere, ọ gaghị apụ apụ. Àjà ihe ọmụma Chineke karịa àjà, ma ha dịka mmadụ mebiri ókèala ahụ. N'ebe ahụ ka ha mehiere megide m. Gilead bụ obodo nke ndị na-eme ihe ọjọọ. Ọbara na-emerụkwa ya dịka ntị ọka na-eche mmadụ. Otu a ka ndị nchụaja na-egbu mmadụ n'okporo ụzọ site na nkwenye, n'ihi na ha na-eme ihe ọjọọ. Ahụla m ihe ọjọọ n'ụlọ Izrel. Akwụna dị n'Ifrem, Izrel emerụọla. Ee, Juda kwadebere osisi maka gị, ebe m chọrọ iweghachi ndị m dọrọ n'agha. Akwụkwọ nke Hosea, isi nke 7. Mgbe m chọrọ ịgwọ Izrel, achọpụtara ajọ omume nke Ifrem na ajọ omume nke Samaria, n'ihi na ha aghọọla ndị aghụghọ, onye ohi na-anabata. Ma ndị na-eme ihe ike na-enwu n'ime onye na-apụnara mmadụ ihe. Ha anaghị echebara n'obi ha echiche na m na-echeta ihe ọjọọ ha niile. Ugbu a, ndị iro ha alụsowo ha ọgụ. Ha nọ n'ihu m. Site n'ihe ọjọọ ha, ha na-eme ka eze na ndị isi nwee obi ụtọ n'ụgha ha. Ha niile bụ ndị toro eto ma dịka ihe ịkọ achịcha nke onye na-eme achịcha na-ekpo ọkụ, onye na-anaghị akwụsị ime na ịgwakọta ntụ ọka ruo mgbe etinyere ya n'ihe ịkọ achịcha. Nke a bụ ụbọchị eze anyị. Ndị isi emeela ka ọ ṅụọ mmanya na ite mmanya. Ọ na-agbatị obi ya dị njikere dị ka karama mmanya nye ndị na-akwa emo. N'ihi na ha nwere mgbe ha na-eche, onye na-eme achịcha ha na-arahụ ụra abalị dum. N'ụtụtụ, ọ na-ere ọkụ dịka ọkụ. Ha niile dịka ọkụkọ ma nupụ isi n'ikpe ha. Ndị eze ha niile adaala. Ọ dịghị onye n'ime ha na-akpọku m. Ifrem agwakọtala ndị mmadụ. Ifrem dịka achịcha dị n'elu ite ọkụ, nke a na-atụgharịghị. Ndị mba ọzọ eripịawo ike ya, ọ maghịkwa ya. Ee, oke bekee dị gburugburu ya, mana ọ maghị ya. Nganga Izrel na-agba akaebe n'ihu ya. Ha laghachikwaghị n'ebe Jehova bụ Chineke ha nọ ma leta ya maka ihe a niile. Ifrem dị ka nkịta a ghọgburu, onye na-enweghị obi. Ha na-alaghachi Ijipt, ha na-aga Asiria. Ma mgbe ha pụrụ, m ga-agbasa ụgbụ m n'elu ha, dọkpụrụ ha dịka ndị nzuzu nke ụwa. M ga-ata ha ahụhụ dịka obodo ha nụrụ. Ahụhụ ga-adịrị ha, n'ihi na ha agbaala ọsọ n'ebe m nọ. Mbibi ga-abịakwasị ha n'ihi na ha ejehiewo megide m. Ọ bụ ezie na m gbapụtaworo ha, ha ekwuwo okwu ụgha megide m. Ha akpọghị m oku n'obi ha mgbe ha gbakọtara n'elu ihe ndina ha. Ha zukọtara onwe ha maka mmanya na opi. Ha nupụkwara isi megide m. Ọ bụ ezie na ha mere ka ogwe aka ha sie ike ma nye ha ike. Ha na-eche echiche ime ihe ọjọọ megide m. Ha na-alaghachi azụ, mana ọ bụghị onye kasị elu. Ha dị ka ngwa ọgụ aghụghọ. Ndị isi ha ga-ada site na mma agha, site n'iwe nke ire ha. Nke a ga-abụ ikwa emo ha n'ala Ijipt. Akwụkwọ nke Hosea, isi nke 8. Tinye opi n'ọnụ gị,
Ọ ga-abịa dịka ụgwọ megide onye na-eme ihe ọjọọ. O mebikwara iwu Jehova, n'ihi na ha nwere mgbanwe. Izrel ga-etiku m, udo m, Chineke m, anyị maara gị. Izrel emeela ka Samaria gbaa ọkụ. Ihe dị mma ga-apụ n'anya. Onye iro ga-achụso ya. Ha emeela onwe ha ndị isi, amaghịkwa m ya. Eze, mana ọ bụghị m. Ha emeela ọlaọcha. Ọlaedo ha aghọọla arụsị. Ya mere a ga-ebibi ha. Nwa ehi gị, Samaria achụpụla gị. Iwe m na-adịgide na-enweghị ihe ọjọọ, n'ihi na ọ bịakwasịrị ha. Ruo ole mgbe ka ha ga-esi n'Izrel pụta? Onye ọrụ mere ya, ọ bụghị Chineke, kama nwa ehi a dọwara adọwa. N'ihi na ha aghawo ifufe, ha ga-aghọkwa oke ifufe. Ọ dịghị ụlọ ntu, osisi agaghị amị mkpụrụ. Ọ bụrụ otu ahụ, ndị mba ọzọ ga-ebibi ya. Izrel agwụla. Ugbu a, ọ ga-adị ka arịa nke na-enweghị obi ụtọ n'etiti ndị mba ọzọ, n'ihi na ha agawo Asiria. Ha dị ka anụ ọhịa naanị ha. Ifrem ghọrọ ndị na-azụ anụ, ma ọ bụ eze na ha ghọrọ onwe ha n'etiti mba dị iche iche. Ugbu a, m ga-akpọkọta ha. Ha ga-erukwa obere ihe mwute n'ihi ibu arọ nke eze na ndị isi. N'ihi na Ifrem emeela ọtụtụ ebe ịchụ àjà iji mehie. Ebe ịchụ àjà ya ga-abụ maka mmehie. Dabere ha ihe ukwu dị n'iwu m, ma a na-ewere ha dịka ihe dị iche. Ha chụrụ anụ àjà maka achụrụ m àjà dị iche iche, riekwa ya, mana Jehova anabataghị ha. Ugbu a, ọ ga-echeta ajọ omume ha ma leta mmehie ha. Ha ga-alaghachi Ijipt. Izrel echefuola onye kere ya, nke wuru ụlọ nsọ dị iche iche. Juda nwekwara onye kere ya ma mee ka obodo ndị siri ike dị ike. Ma m ga-ezite ọkụ n'obodo ya ma bibie ụlọ elu ya. Akwụkwọ nke Hosea isi nke 9. Aṅụrịla ọṅụ Izrel dịka ndị ọzọ, n'ihi na unu ahapụwo Chineke unu. Unu arụwo ọrụ ụgwọ ọrụ n'ụlọ niile. Iyi na mmanya agaghị azụ ha. Mmanya ọhụrụ ga-agbapụtakwa n'ime ya. Ha agaghị ebi n'ala Jehova. Kama Ifrem ga-alaghachi Ijipt. Ha ga-erikwa ihe na-adịghị ọcha na Ashua. Ha agaghị achụ àjà nye Jehova. Àjà ha agaghịkwa atọ ya ụtọ, kama ha ga-adị ka nri iru uju nye onye ọbụla. Nri ha maka mkpụrụ obi ha agaghị ekwe ka onye ọbụla na-eri ya merụọ. N'ihi na Jehova, gịnịzi ka unu ga-eme n'ụbọchị akara aka na n'ụbọchị mmemme Onyenwe anyị? N'ihi na ọ bụ eziokwu na ha esiwo na mbibi pụọ, ma Ijipt ga-achịkọta ha. Memfis ga-elikwa ha. Ahịhịa ga-enwetakwa ebe obibi mara mma ha. Ụbọchị nleta na ụbọchị ụgwọ ọrụ abịawokwa. Izrel ga-ama ya. Onye amụma bụ onye nzuzu. Onye mmụọ na-agba ara n'ihi ọtụtụ ajọ omume gị. Ya mere ịkpọ asị dị ukwuu. Onye nche Ifrem kwesịrị ịnọnyere Chineke m, mana onye amụma bụ ọnya maka ihe niile o mere. Mana onye amụma bụ ọnya maka ihe niile o mere. Onye amụma bụkwa ụlọ Chineke ya. Ha dị omimi ma bụrụ ndị akpọrọ asị n'ọnya. Ha rụrụ arụ dịka n'ụbọchị Gibea. Ya mere ọ ga-echeta ajọ omume ha. Ọ ga-elebara mmehie ha anya. Achọtara m Izrel dịka mkpụrụ vaịn n'ọzara. Ahụrụ m nna nna unu ha dịka osisi fig chara acha mgbe ọ malitere ito. Ma ha gara Beer-Peoa wee kewapụ onwe ha n'aha ahụ. Ihe arụ ha dịkwa ka mkpu akwa ha si dị. Ifrem, ebube ha ga-agba ọsọ dịka nnụnụ, site n'ọmụmụ na site n'afọ ime.
Ọ bụ eze na ha na-amụ ụmụ ha. M ga-anapụ ha ịbụ nwoke. Ee, ahụhụ ga-adịrị ha mgbe m si n'ebe ha nọ pụọ. Ifrem, dịka m kwuru, dịka osisi taya a kụrụ n'ụlọ nta, ma Ifrem ga-amụ ụmụ ya nye onye na-egbu mmadụ. Jehova nye ha, gịnị ka ị ga-enye ha? Nye ha nwaanyị gba ọtọ na ara kpọrọ nkụ. Ihe ọjọọ ha niile dị na Gilga, n'ihi na akpọrọ m ha asị n'ebe ahụ. N'ihi ihe ọjọọ ha bụ n'obi, m ga-achụpụ ha n'ụlọ m. Agaghị m ewere ha ọzọ. Ndị isi ha niile bụ ndị nnupụ isi. Etiela Ifrem ihe, mgbọrọgwụ ya akpọnwụwo. Ha enweghị ike ịmị mkpụrụ. Ee, ọ bụ eze na ha mịa mkpụrụ. M ga-egbu ndị kacha hụ n'anya ha n'ahụ ha. Chineke m ga-achụpụ ha n'ihi na ha egeghị ya ntị. Ha ga-awagharịkwa n'etiti mba dị iche iche. Akwụkwọ nke Hosea, isi nke 10. Izrel bụ osisi vaịn tọgbọ chakoo, mana ọ mịrị mkpụrụ nye onye nwe ya, dịka ọnụọgụgụ mkpụrụ ya si dị. O kpuchara ebe ịchụ àjà ya, dịka ịdị mma nke ala ha si dị. Ha emela ihe oyiyi mara mma. Obi ha agbawala ugbu a. Ha ga-ada ada. Ọ ga-akwatu ebe ịchụ àjà ha. Ọ ga-ebibi ihe oyiyi ha. N'ihi na ugbu a ha ga-asị, anyị enweghị eze, n'ihi na anyị atụghị egwu Jehova. Gịnị ka eze ga-eme megide ha? Ha ekwuola okwu na-aṅụ iyi ụgha n'ime mgbakọ. Ya mere ikpe ziri ezi na-eto dịka ikpuru n'ime olulu ubi. Ndị bi na Samaria ga-atụ egwu n'ihi ọdịda Betuel, n'ihi na ndị bi na ya ga-ahapụ ya. Ndị tụkwasịrị ya obi maka ebube ya ga-apụ n'ebe ọ nọ. A ga-ewetakwa ya Asiria dịka onyinye nye eze Lareb. A ga-emekwa Ifrem ihere. Izrel ga-emekwa ihere maka ndụmọdụ ya. Ma Samaria a ga-ebibi eze ya dịka ọgbọ n'elu mmiri. A ga-ebibikwa ebe ofufe dị na Awen dịka mmehie nke Izrel. Ọgwụ na ọgụ ga-eto n'elu ebe ịchụ àjà ha. Ha ga-asịkwa ugwu, gbaanụ ọsọ megide, na ugwu, daanụ megide. Izrel, unu emehiela kemgbe ụbọchị Gibea. N'ebe ahụ ka ha nọ. Agha Gibea megide ụmụ ajọ omume emetụghị ha aka. Ọ bụ ọchịchọ m ịta ha ahụhụ. Ndị mmadụ ga-ezukọta megide ha. Mgbe ha zukọtara n'ime olulu abụọ ha, Ifrem dịka ehi a na-azọcha ọka, mana m ga-agafe n'olu ya na-adịghị ike. M ga-eme ka Ifrem nọkwasị, Juda ga-akọ ubi, Jekọb ga-agbajikwa àjà ya. Ghaanụ mkpụrụ n'ezi omume maka onwe unu. Were ihe ubi dịka ebere si dị. Gbajie ala unu na-adịghị mma. N'ihi na n'oge eruola ịhụ Jehova, ruo mgbe ọ ga-abịa ma gbanye ezi omume n'ahụ unu. Ma unu akọọla ihe ọjọọ. Unu ewela ajọ omume, unu eriela mkpụrụ ụgha, n'ihi na unu atụkwasịla obi n'ọchịchọ nke unu na ọtụtụ obi unu, ndị dị ike. N'ihi nke a, ọgbaghara ga-ebilite n'etiti ndị unu. A ga-ebibikwa ngwa agha unu niile, dịka Shalman bibiri Betabel n'abalị agha ahụ. Nne na ụmụ ya dọwara adọwa. Otu ahụ ka Betel ga-eme unu n'ihi ihe ọjọọ unu. N'otu ụtụtụ ka a ga-ebibi eze Izrel. Akwụkwọ nke Hosea, isi nke 11.
Mgbe Izrel bụ nwata, akpọrọ m ha ma kpọpụta nwa m nwoke n'Ijipt. Ha kpọrọ ha mana ha hapụrụ ha. Ha chụrụ aja nye Belial na Ges. Edoro m ihe nsure ọkụ na-esi isi ụtọ gaa n'elu ihe oyiyi Ifrem dịka mmadụ si ebu ha, mana ha ahụghị na agwọọla m ha. Edoro m ha n'udo mmadụ n'eri akwa linin, m wee buru ha dịka onye na-ewepụ yoku n'ikpere ha, m wee nye ha nri. Ọ gaghị alaghachi n'ala Ijipt ọzọ, kama Asiria ga-abụ eze ya n'ihi na ha jụrụ ịkwado. Agha mma agha ga-abịakwasị obodo ya. Ọ ga-ebibikwa mgbidi ya. Ọ ga-ebibikwa ha n'ihi ndụmọdụ ha. Ndị m enupụwo isi megide m. Ọ bụ eze na ha akpọọla ha n'ọkwa kachasị elu. Ọ dịghị onye dị njikere ibuli ha elu. Olee otu m ga-esi nye gị, Ifrem? Olee otu m ga-esi napụta gị, Izrel? Olee otu m ga-esi mee ka ị dị ka Adma? Olee otu m ga-esi tinye gị dị ka Zeboim? Obi m agbanweela n'ime m. Nchegharị m agbakọtala. Agaghị m eme ka ọkụ nke iwe m dị ọkụ. Agaghị m alaghachi ibibi Ifrem, n'ihi na abụ m Chineke, ọ bụghị mmadụ, onye nsọ nọ n'etiti unu. Agaghị m abanye n'obodo ahụ. Ha ga-eso Jehova. Ọ ga-eti mkpu dịka ọdụm. Mgbe ọ na-eti mkpu, ụmụ ọdịda anyanwụ ga-atụ egwu. Ha ga-atụ egwu dịka nnụnụ si Ijipt, dịka okooko lili si n'ala Asiria. M ga-etinyekwa ha n'ụlọ ha, ka Jehova kwuru. Ifrem na-eduhie m n'ụgha, ụlọ Izrel na-aghọgbukwa, ma Juda ka na-achị na Chineke, ma na-ekwesị ntụkwasị obi na ndị nsọ. Akwụkwọ nke Hosea isi nke 12. Ifrem na-eri ifufe ma na-eso ifufe ọwụwa anyanwụ. Ọ na-eme ka ụwa na mbibi bawanye kwa ụbọchị. Ha na-eme nkwekọrịta na Siria. A na-ebugakwa mmanụ na Ijipt. Jehova nwekwara esemokwu na Juda. Ọ ga-eleta Jekọb dịka ọchịchọ ya si dị, dịka ọrụ ya si dị. Ọ ga-akwụghachi ya ụgwọ. O jidere nwanne ya nwoke n'obi ya. Sitekwa n'ike ya, o nwere ike na Chineke. O nwere ike na-ahụ mmụọ ozi ahụ wee gaa n'ihu ya. Ọ kwara akwa ma too ya. Ọ chọtara ya na Betel, ebe ahụ ka ọ gwara ya okwu. Ee, Jehova Chineke nke usu niile nke ndị agha, Jehova n'onwe ya bụ ihe ncheta ya. Ya mere, tụgharịa gaa na Chineke, debe ebere na ikpe ziri ezi, ma nwee olileanya na Chineke gị. Ọ bụ Kenan. O nwere ihe atụ aghụghọ n'aka ya. Ọ na-emekwa ka anụ ya ka ọ na-emegbu mmadụ. Ifrem kwuru sị, ọ bụ eze na m bara ọgaranya. Abawo m ọgaranya n'ọrụ m niile. Ha agaghị ahụ ajọ omume ọbụla n'ime m. Ọ dịghịkwa ajọ omume ọbụla. Ọ bụ eze na mụ onwe m bụ Jehova Chineke unu site n'ala Ijipt. Ma m ga-eme ka unu biri n'ụlọ ntu, dịka n'ụbọchị mmemme ahụ. Ekwuwokwa m okwu site n'ọnụ ndị amụma, meekwa ka ọhụ dị ukwuu, meekwa ihe atụ site n'ozi ndị amụma. Enwere ajọ omume na Gilead. N'ezie, ha bụ ihe efu. Ha na-achụ ehi Gilga aja, ebe ịchụ aja ha dịkwa ka ọ bụ n'ime olulu ubi. Jekọb wee gbaga n'ogbe Siria. Izrel wee nweta nwunye. Ọ na-azụkwa atụrụ maka nwunye. Site n'aka onye amụma, Jehova kpọpụtara Izrel n'Ijipt. Eweghachikwara ya site n'aka onye amụma. Ma Ifrem kpasuru ya iwe site n'ọnọdụ ya. Ya mere, ọbara ya ga-adị n'ahụ ya. Ọ ga-awụghachikwa nkọcha ya n'aka onye nwe ya. Akwụkwọ nke Hosea isi nke 13.
Mgbe Ifrem na-ekwu okwu, egwu mere. O buliri onwe ya elu n'Izrel, mana o mere mmehie n'ime Bel wee nwụọ. Ugbu a, ha mere mmehie karịa, wee wuo onwe ha ihe oyiyi eji ọlaọcha ha kpụọ, na arụsị dịka nghọta ha si dị. Ha niile bụ ọrụ nke dị omenkà. Ha na-agwa ibe ha dịka ha si achụ mmadụ àjà sị, ka ha gbuo iko. Ya mere, ha ga-adị ka igwe ojii ụtụtụ na dịka igirigi ụtụtụ nke na-apụ apụ, dịka kofi nke na-efe site n'ikuku si n'ụwa, dịka anwụrụ ọkụ nke si n'okpomọkụ apụta. Ma abụ m Jehova Chineke gị site n'ala Ijipt. Ị gaghị amakwa Chineke ọzọ ma ewezụga m, n'ihi na ọ dịghị Chineke ọzọ ma ewezụga m. Amaara m gị n'ọzara, n'ala kpọrọ nkụ, dịka ọ dị n'ebe ịta nri ha. Otu ahụ ka ha jụrụ afọ jụrụ ha, obi dịkwa ha elu. Ya mere ha chefuru m. M ga-adị ha ka ọdụm n'ezie, na dịka agụ nọ n'ụzọ ịga Asiria. M ga-ezute ha dịka onye a napụrụ ụmụ ya. M ga-emekwa ka obi ha gbawa. M ga-egbukwa ha dịka ọdụm. Anụ ọhịa ga-akwa ha emo. Izrel, otu onye ebibiela gị, mana enyemaka gị dị n'ime m. Mbụ m. Ebee ka eze gị nọ, onye na-enyere gị aka n'obodo gị niile, na ndị ikpe gị, bụ ndị kwuru sị, nye m eze na ndị isi? Enyere m gị eze n'iwe m, werekwa ya n'iwe m. Agbụla ajọ omume nke Ifrem, ezoro m mmehie ya. Iru uju nke nwanyị na-atụ ya n'anya na-abịakwasị ya. Ọ bụ nwa mara ihe, ma ọ bụghị ya. Ọ gaghị eguzo n'oge ahụ, dịka n'oge a mụrụ ụmụ nwoke. M ga-agbapụta ha n'ike ọnwụ. M ga-anapụta ha n'ọnwụ. Ọnwụ, m ga-abụ ọnwụ gị. Ọnwụ, m ga-abụ mbibi gị. Nchegharị ezochiri anya m. Ọ bụ na mgbe ọ na-aga n'etiti ụmụnne ya, ifufe ọwụwa anyanwụ ga-abịa, ifufe nke Jehova ga-abịakwa. Site n'ọzara, akwara ya ga-akpọnwụkwa, isi ya ga-akpọnwụkwa. Ọ ga-adọpụtakwa akụ dị n'ime ala niile dị mma. Akwụkwọ nke Hosea, isi nke 14. Sameria ga-abụ ebe tọgbọrọ n'efu, n'ihi na ọ nupụrụ Chineke ya isi. Ha ga-ada site na mma agha. A ga-adọwa ụmụ ha na ụmụ ha. Izrel, laghachikwute Jehova gị, n'ihi na ị dawo n'ihi ajọ omume gị. Were okwu ndị a tụgharịa gaa n'ebe Jehova nọ sị ya, wepụ ihe ọjọọ niile ma nata ya n'obiọma, ka anyị wee zaa ajụjụ ụwa anyị. Agaghị amali elu ọzọ. Anyị agaghịkwa agba ịnyịnya. Anyị agaghịkwa asị ọrụ aka anyị, ịbụchi anyị, n'ihi na n'ime gị ka Jehova na-ahụ ebere. M ga-agwọ nnupụ isi ha. M ga-ahapụ ha ka ha laa n'efu, n'ihi na iwe m ewepụwo n'ahụ ha. M ga-adị ka igirigi nye Izrel. Ọ ga-eto dịka lili. Ọ ga-edozikwa mgbọrọgwụ ya dịka osisi Lebanọn. Alaka ya ga-agbasa, ịma mma ya ga-adị ka osisi oliv. Isi ya ga-esikwa dịka Lebanọn. Ndị bi n'okpuru ndo ya ga-alọghachi n'ụlọ. Ha ga-agbake dịka ọka wit, ma na-ama ifuru dịka osisi vaịn. Isi ya ga-adị ka mmanya Lebanọn. Ifrem ga-asị, gịnị ọzọ ka m ga-eme arụsị? Anụwo m ya, ma legide ya anya. M dị ka osisi akwụkwọ ndụ. Mkpụrụ gị dị n'isi m.
Onye maara ihe ọ ga-aghọta ihe ndị a? Onye makwara ihe ọ ga-amakwa ha? N'ihi na ụzọ nke Onyenwe anyị ziri ezi, ndị ezi omume ga-ejekwa ije na ha, mana ndị ajọ omume ga-ada.